Ekene dịrị unu, mụnwa bụ Maazị Ezeoke, mụnwa bụkwanụ onye isi Njenje Media. Anọ m na ebe ndị Igbo na-eme ihe mmemme na United Kingdom. Ebe a bụ Enfield nke dị na London. Dịka unu si wee na-ahụ, ndị Igbo na-eme na ndị Igbo mmọnwụ obodo niile dị iche iche dị n'ala Igbo na 5 East steeti dị n'ala Igbo nakwa Anioma nke dị na Delta, ha ncha bụ ndị n'ebe a. Ihe a bụ ihe mmemme ndị Igbo niile nọ na United Kingdom na-eme. Mụnwa bụkwanụ Maazị Ezeoke wee gwuo mmiri ise a wee sị ka m bịa ka m nọnyelu ha ka o wee dịkwanụ ka a na-eme, maka na a sị na achụọ aja ma afụghị udene ịma na ihe emebe ndị mmụọ. Cha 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 cha, Mbise kwenu, Mbise kwenu, Mbise kwezuonu. Daalụnụ. N'aha Congress of Igbo Leaders, aha m bụ Maazị Obi Ogoli, Ojele Igbo Ozi, agụ ejezi oji abụ eje ọgụ, ezi mma arụ ọka Igbo, Ogbuehi Amanda Anaeze, Ekpe Mgbọkọ. Ndị Mbaise butere ọjị n'aha Congress of Igbo Leaders, my patron. Nekwa ọjị ndị Igbo butere, mana ndị Mbaise chere anyị ọjị taa ka omenala si dị. Ndị Mbaise kwenu, Mbaise kwenu, kwezonu. La ime ebe nọ n'enya kama na mkpọtụ ndị mụ na ala bụ mfụrụ ọja. Ndị abịa mmanụ abịa rienu ṅụọnụ. Lekwa ọjị ewetara banga abaka mụnụnụ na abụm gawa n'ihu. Igbo mekanụ, Igbo ṅụọnụ, Igbo rienu, Igbo zụọnụ. Ihe kwuru na ndị ancestors ha bịa takwa ọjị ka ije Igbo bịa na nna ha were n'ọjị taa ha wee kwenu mmanya ṅụọ n'ihi na ha ọdịnye ha ose nye ha mmanya onye kwụgwọ oji ya nwụrụ onwe ya. Ihe kwuru na Igbo niile nọ ebe a, ndị nna nna anyị ha ga-echekwakwa anyị, Chineke echekwa anyị, ya dị nwoke ma ya dị nwaanyị ma dị nwatakịrị okenye. Ihe ndị a ka m kpọrọ n'ọjị maka na ọnwa owu were gbara ụfọ gabere rụọ ọrụ. Ihe a tụrụ m ogu ka ihe niile ga-eme nga taa gaa nke ọma. Ọnwụ nọ nnabata tie na ọfọ ree ọfọ ree. Igbo of Igbo Kingdom eso na ndị duru ndị ọsọ were nabata ya Igbo anya musu. ihe akarị Maazị Obi Okoli, Ojele Igbo Ozi.
agụ ejizi oji abụ eje ọgụ. Ahụ m coordinator Congress of Igbo Leaders. Ihe na-eme ebe ahụ ndị Igbo UK gbapụtara ebe a ka anyị mee Igbo Festival of Arts and Culture. Ọdịnala anyị, omenala anyị, ọha anyị na-eme tata ọ dọjurugo. Unu ahụgo onweghị onye na-ese okwu, enwegodo igwe onye ọhụrụ na-adajụọ. Omenala Igbo ka anyị na-eme. More than 60 communities n'ebe a tata na-celebrate. Kedu ihe ọzọ anyị ga-eme ka anyị gosi ndị obodo ihe anyị ji wuru Igbo, ndị gboo, ndị na-eme omenala. Ọ ihe anyị ji wepụta ka ụmụ anyị wee fụọ anyị. Ifugo na ihe na-eme ebe a tata ọwụ nwe obere ihe. Ndewo. Ahụ m the coordinator, mana within the Congress of Igbo Leaders, I nwere facilitators, then we're the heads of department. I'm privileged to be the coordinator. So enwere m a very good team. Mụ na ha na-arụkọ, anyị na-emekọ ka ụmụnne wee na-promote this culture ndị Igbo na-afụ tata. Ọ na-aga mana ịma na ndị be anyị anaghị abịa ihe n'oge. Anyị kwesịrị ibido ihe a ebe 11 o'clock, mana anyị bidoro ebe 3. So ị ga-ahụ ihe mere o ji na-adazi kwapụ. Mana ọ bụrụ na ndị be anyị na-abịa n'oge from 11 na ya agacha n'ime ihe anyị na-eme. Mana onye mụ na ya nọ ebe a wụ enyi m nwoke kwa wụrụkwa nwanne m nwoke facilitator Barrister Kingsley Ọfọ. Ndewo nna m. Kedụkwana ihe anyị ga-agwa ndị Igbo ka anyị na-akwado omenala Igbo ebe ọwụna anyị nọ na ka anyị na-afụ onwe anyị n'anya, na-akwado onye ọwụna onwe onye na-amụ ọrụ. Ịwụrụ medical doctor kụziere ndị ọzọ, ịwụrụ IT consultant kụziere ndị ọzọ ka anyị wee bunite anyị Igbo elu. Akpọ anyị asị anyị agaghị akpọ onwe anyị asị, ka anyị nyere onwe anyị aka. Ihe ọwụna ịma nwanne gị chọọ ya kụziere nwanne gị. A sị na anyụkọ mamịrị ofu ọ bụ ụfụfụ. Obodo ofu onye wụ ọgaranya, obodo ahụ ogbenye zara ha, eze ogbenye zara ha. So ka anyị niile na-asọpọtụ onwe anyị, build a very strong community. Otu a ndị Jews si eme, ọ bụcha ihe anyị chọrọ izi ndị Igbo tata, ka anyị mekọtawa ọnụ, ka anyị wuru ofu ụmụnne, ka anyị dị united in purpose. UK and Ireland. Ohanabata. Orifite Jemba. Orifite Jego Wabiejo. Omo wanyi no mo woke walonga basi. Bebe nungala bi Orif. Bebe nungala. Orif do one permanent address in Abata. Oh no, it's a permanent address. Oh no, yes. Azobolo akwadaba. Yes. Azobolo akwadaba. Ndidi ko union. And you start getting ready. Azobolo akwadaba.
Afambu Ben Etiaba awe Nnewi anyị nọ Enfield ebe ndị Igbo na-emefe ndị Igbo na-anwa ebe ọbụla ha nọ esi m Atlanta napụta nke ndị Nnewi mere na Atlanta ọ gakwa ọfụma dịkwa London fụ na ofufe a ka a na-eme na ndị be anyị enweghị ebe ọbụla anyị nọ ndị Igbo nọ ube anyị ọ bụrụ iwu na anyị anọ n'ụlọ onye ọbụla ebe anọ n'ụlọ ebe a na-eme ka ọ dị mma ebe ọ na anyị nọ anyị na-echeta ụlọ aka anyị jide ka anyị ji ife anyị na-eme amaka nwa ife dị ka etu ndị si eme ife kọlchọ ụmụ anyị ndị amụrụ ebe a ụmụ anyị ndị amụrụ ebe a ka anyị na-eme ka ha mara na onwe ebe ha si anọ ebe a ha si na o nwere ka esi eme ife ebe a only 5 minutes to do your performance. Please, your children took more time. 2 more minutes. 2 more minutes. 2 more minutes. Can we get the music ready for Patriots, please? DJ Igwe, let's get the thank you. Thank you. Everybody sit down. Please, where are the security? Get people to sit down.
Hey, Spencer, come here. Spencer. Yes, and you TV. Freya and Yago. Please come and take your back. Stainless, Royal Majesty. Akeze, one of Makeze, Hotel as wedding, Mama. Yeah, yes. No. Line.
axle na-agbochisi moto ndị mmadụ na taya moto yi nwere ike idezi ọnwụ na ọha gị igwe sustainable development. All possible, I know philosophy. Yes. Even though we find a new program, economic work, I know some Makana, I
ụbọchị tata ebe a na anyị ekweta tupu onye na-emezi anya n'ebe igbo puku igbo na anyị si ndị pastọ niile ha kpere ekpere si ndị si na ha wee mkpechi na ha ka ha na-eti mmiri onye ọbụla si na onwe nke oge azụ onye ọbụla nwere nke oge n'ebe ebe anyị chọrọ bụ na pastọ gọọmenti ndị ọ ga-agara n'ụlọ a ga-enye na the General Secretary of Congress of Igbo Leaders, offered the head of planning and scheduling for this event and the America. When you talk about that one, Ezenna dere nwa nke mbụ n'ọzọ ife na-eme ebe a gaziri agazi ọ na-aga ọfụma obodo niile nọ n'ala Igbo na ebe obodo anaghị ya ịma na ha anaghị eme ọfụma afọghị ọzọ bụ ọmụrụ the immediate past chairman of the Progressive Union UK and Ireland. No, the current vice chairman. When the diary came go itself, so okay, I'm no one who pay me that. As long as I am attend,
nke mmadụ n'ọzọ Igbo ọpụta na Igbo dị United Kingdom and Ireland. Anyị apụta na ụbọchị ahụ ka anyị ji aba kụziere ụmụ anyị ha ji wee were Igbo bụ Igbo niile apụta gbakọọ ahụ ihe nnukwu wee gosikwa ndị ejide ha Kansas, we are a people of culture and we have a civilization. And that is civilization is what we are projecting. The next community, please come forward, come forward. We want you water. We want you. We want you come over one time. We want you papumo. We want you to want them all. We want them to know what's in. I want to know the what's in my mind. Oh, God, the land in the land. I want to know. Agbago mbọ afọkwana amụ maazị Charles Ariwodo asọ m na ndị kọkọtara gbogbo akụ ntu na osisi na aja ekpotere asọ m na ya ma sista darụkwa na ya ọ na-adaba live ọgbọzọ saụndụ dị iche Igbo ọ bụ ihe mmekwudo ụda na Igbo ga-adị onye sịkwa ya gbadi elu gbadi ya ala Igbo ga-adịrị Igbo no expiring date at all. Anyhow you do am, Igbo ga-adịrị and our block elu na block ana Igbo must exist because
Igbo is sanctioned by God by himself. Vice Chairman, Ugobuso, former Chairman, Umuchu the Board, Adeyemi Bonomochu, Ugochukwu, Wara, Bonomochu, Mirimaru Bonomochu, Lolo, Osenabayo, His Royal Highness Ezeben Oriakụ Dike-1 of Ukwudikuku Modern Kingdom in Oborikwa Abia State. Nke atọgbu egwu ahụgo m omenala Igbo n'ụdịdị ya, ejiji ha, iri ha, asụsụ ha, egwu ha, a gosiri Igbo kwụrụ afọ. Ihe hụrụ taa gosiri Igbo otu obi ụtọ. Thread abịa m on Tuesday maka this particular program. Igbo biko si n'ọnụ udo, biko n'ụgbadata ya ka edozie ebe anyị. Ebe a bụrụ ebe anyị, ndị be anyị chọrọ unu. Ọnwụ unu na-abịara, a ga-enwe wasted generation, mana ọ ga-enwe oke anyị. Agha Jizọs. Ezeben Oriakụ Dike-1 nke ndị Umudiku. Onye na-afụ ebe a bụ Anti-Kate Efeti Malobu Adajelu Batunubu esi m na nka. Ịma na anyị chọọ ikwu okwu maka IFAC, ya bụ Igbo Festival Arts of Culture. Nta asị gị n'ọnya
bidoro na Enfield 2012 oge mbụ mayor ka gwa m ife ojebe igbo ozugbo m ife chọrọ imenụ wee si abịara na Enfield. So I'm very happy that from the time we bidoro na mụ bụ part of it and tupu mme ọ bụrụ ya metro. Let's go.
That's my son. Yes. There's some opposition as president. Born here.
Aha m onye ọrịa Blessing Obialesi, Adaeze Demba mmiri oyiyi. Ife na ọ na-adaba n'anya onye ọbụla, ọ Igbo gbakọrọ ọnụ taa. Ọkwụ ya o, ịma na ihe dị n'ihe Igbo na-amasị anyị, ka ọ na-adị mma ka anyị mee omenala anyị. Ebe ọbụla anyị furu onwe anyị, omenala Igbo na-adị ihe ndị udo dịkwara dị mma. Abụ m His Majesty Eze Douglas Ọkpara Chukwu the Fourth Igwe n'Ụmụna. Ịmara ya na-eme ebe a buru ibu and Igbo niile get together na dị mma once in a while to express themselves and our culture. Maka ụmụaka nwere ebe a ọ na-egosi ụdị ihe a. I don't think they will know where they come from. So this is a great event. It's good. This is my second time today. Ndị Igbo anyị na-asụ Igbo, ọ na-asụ akụ Igbo, osikwa ụmụ anyị Igbo, na-echeta anyị Igbo, na-eme omume anyị Igbo. Onye na-eme ihe ndị a na-eme, ọ ga-agaghị ụzọ. So anyị nwewu ndị eze nọ n'ala Igbo na-ayọ unu ka unu gakwa ntị ọfụma ihe Igbo na-ekwu. Unu ga-adị n'otu na-emekọta ihe ọnụ na-aga n'ihu ụbọchị Igbo niile. Ị na-ekele Majesty Eze Barrister C.E. Amuka Amara Ogbuado the fourth of the sixth of Ezeawa, former chairman of East Council of Traditional Rulers, former secretary of the Council of Traditional Rulers. N'anya na emume ozu a atụwadị m anya na ọ dị as elaborate and so big and beautiful, so inclusive. All the Igbo community, I was dumbfounded when I was invited. I didn't take it seriously, but when I arrived here, it was like we are another planet. And I'm so proud. The Igbo community in London, all I do is manage. And you will not talk about it. And you will not Nigeria. People who say you don't get ana m achịkwa mmadụ atụmatụ ọkpara ezi Igbo Maazị onye esi Imo steeti atụmatụ ọkpara ezi Igbo usoro ya Imperial Majesty Eze Dr. Isi Okeke ezi Igbo also Chairman Eastern Traditional Rulers, maka ihe a dị mma, ọ mara mma, ọ dị akụkọ, ọ na-ahasị m bịa ebe a next time, aga m adịkọ mba. Thank you so much. Yeah, His Royal Highness Eze Kingsley Ezewo Odo JP Agụ one of Dimji Agụ West Imo State.
I am the state you are here. What's the idea? I would have my hand and I'm very happy the culture is displayed here in London. I'm the chaplain about I'm very happy. No matter how you go, culture the dance. That's so good, but I'm very happy. So, people language never go into competition. Yeah. Yeah? What did you think people have to? Can you make it over? Can you hear me? How are the locals all over? How are the people that develop value? I think we can take a locals. I'm Honorable Barrister Eddie Edua. Ike Agamba Abike eji na ọlụ ụbọchị a ụbọchị ndị Igbo ebe a na-eme ebe onye ọbụla mma ya ihe na-ebupụta omenala ndị Igbo anaghị soro ndị na-akwalite omenala Igbo n'ala maka anyị na-asụ Igbo sota ya ọfụma ihe ahụ ihe anyị ga-eme ka ụmụ anyị mara na ewere ebe anyị si ụmụ anyị hụchaa ụdị ihe a were ghọta na ewere ebe ha si agaghị anụ search of identity ọ ga-eme ha mara na iwu ndị ala ebe ọbụla ndị Igbo nọ ha na-emechi ihe ike Igbo na-agba mbọ obodo ị gara ịga ahụ ndị Igbo ọ ga-enye aka ka a na-eme ihe a ana m ekele Maazị Obi Okobi ebe o si na-achịkọta ihe a maka ọdịghị izu ihe ọ na-eme mma ọ dị anyị mma ọ ya mere mgbe ọbụla anyị ga-akwado onye ikene bụ His Royal Majesty Igwe Sir Dr. Bennett Izuchukwu Emeka oke ebo nke bụ ọnụ Ụmụeri the traditional ruler of Ụmụeri dị na Anambra State dị na Anambra East local government. Obi bụ nsọ aṅụrị nke izizi ana m ekene ndị Igbo amara m na ndị Igbo ruo ụdị a nọ na United Kingdom ana m ekene ndị mere ebe organize maka na ọ nwere ime nchọ ka ha meghachi one of the things nchọ ka eme achi asụsụ Igbo na-ana asụsụ Igbo na-anasị and ụmụaka anyị ndị a mụrụ n'obodo a ma ndị a mụrụ n'obodo ndị ọbịa ndị ọzọ a na-enwezi ike ịsụ Igbo ọ bụrụ na be anyị bụ ala Igbo ndị mmadụ adịghị enwezi ike ịsụ Igbo so ka anyị welie promote kọlchọ anyị ewelie kwalitere asụsụ omenala anyị omenala Igbo ọ ga-enye aka wee baa uru arụ ọzọ anyị na-abịa ịpụ n'Igbo ka a ga na-asụ ebe a na alias wee bịa Chika Owalaka. Biko yo una jingwa na za Chika Owalaka. Biko ya wetia to the central canopy. Chika Owalaka. Come to the central canopy. A small child called Chika Owalaka. 11 years old, Chika Owalaka.
They came from the Wide, 7 Rivers. Where they are here. Lisa community no more. DJ, let's move
Because I put if I have second, because I went flat for my hair. When I went there, you know, Come on. People Kutana can judge this Sunday day, we move on in there with Katana people. Aaron Ndizogo, we have not seen you here. Ndizogo, we are shutting down in 5 minutes. Aaron Ndizogo, we have not seen you here.
We have 2 minutes only. 2 minutes. Final call for Argentina. I'm around all of Argentina. Osisi na-abị ego n'ebe mmanụ ebe m na-aga aghọrọ nke Nite, CEO, Nite Digital UK. Ọ gakwa ọfụma mụwa chairman n'ise Town Union UK. And even metata gawa ọfụma. Maka na ndị ise so na 45 communities participate n'ebe a. Anyị wee dị anyị ụtọ na anyị so wee mee. Na-eme. Onye nwere ịgwa ndị Igbo wu onye mara ebe ndị bebe nọ ya jee nọnyere ube ghọtagwo nwere iwe dị ka mmadụ ịnọnyere nwanne dị very important. Ọnọ iwe m na-eme na-agwa ndị nne ise na-agwa ndị nne Igbo ma ndị Nọbịa ma ndị Ọka onye ọ na-abịa tugeda ka a nọrọ ọfụma
anyị amalụ onwe anyị malụ nwanne ịghọtago aha yes ekpere ha bụ na otu onye si bịa ka ọ ga-esi na onye naba ka mkpumkpu ghara ịpụ ya n'azụ biko unu nwa bụ ndị nọkwanụ na obodo a jidenu ka unu ji ọ ihe nna ya unu ịfụna ka ebe ụmụazị na-agba ọsọ mmanwụ ọ dịka ihe a na-eme mbọsị a na-eme baza n'ala Igbo ndị Igbo n'ebe anụnwa ịgbara okwu ọzọ asọ ndị Igbo n'ebe a lụkwa 5,000 ndị Igbo kalị akali okenye ụmụazị nwee ndị okenye kasị gbuo oli nka egwu na-atụ ịnata ala Igbo mana ha ntapụchasị tata ndị Igbo na-agbakwa nnọọ na-agbanị ha marakwa na ndị Igbo ha enu a nọ n'obodo a na-ekwu ha ụmụazị na-enwela aṅụrị na-agba ọsọ mmọnwụ na-achụ ha ọsọ ha na-agbakwa nụnụ enwebụ na ihe a na-eme ọmaka udo dịla onye ọbụla jidenu ka unu Ike duru isi ọbịa Mbaise nwaọbịa ngọ ọkpala ngọ progresiv n'ise Nnewi Nri Ọba Ogidi Ọgwa Ọhụụ Ọja Oraifite Ọzụngwuru Precious Adananka Ụkpọ Ụmụada Ụmụ Ade Igbo Holland Ụmụ Aniọma Ụmụ Uchu Ụmụlere Umuapara, United Anambra, God bless you all. Start cleaning up, start cleaning up.